na-ebe? Ọ gịnị? Ịchọ ibu pastọ were nwe n'ihi nwa m nwaanyị bụ virgin. Onweghị efu. Kwara o. Watch and cup of tea. He went to. Ana m agwa oke bụ n'obodo anyị. O nwere ka a si eme. Mba mba, adị m ekwere ekwe. Ịgbazi emu. Hey. Ọ ada nwa di ya. Nwa nwaanyị bụ virgin na. Nwa nwaanyị bụ virgin. Nwa nwaanyị, gwa nwa nwaanyị. Nwa nwaanyị bụ virgin. Ihe ọ na-ebe eme. Hey! Nna nwa efulefu achọ n'ịdọwa nwa pipe. No, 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 no. Nwa nwaanyị bụ virgin. Kedu oge? Nwoke ire Nwa efulefu achọ n'ịla onye onye anwụ onye nwa onye ka ire nọ ya. Hey! God have mercy upon us. Nna asị nwa nwa nwaanyị sị Bịa nwoke, ọ gịnị? Ka ị na-ebe eme? Ka ị ọ gịnị? Ịchọ ibu pastọ were nwe n'ihi nwa m nwaanyị bụ virgin. Nwa nwaanyị bụ virgin ka ịchọ ịla m n'iyi. Maazị, ọ gịnị bụ problem? Ọ gịnị bụ nsogbu? Ka ị na-ebe eme? Ya niile nwere ihe ọ bụla. Ọ bụ ozugbo Iche! Nwa nwaanyị bụ virgin. Nwa chọrọ ịla nwa n'iyi. Bịa bịa nwoke. Bịa nwoke. Bịa nwoke. Onweghị efu. Maazị Kania. Ọ ga-uche onye. Ị ka nịa ka m gwa gị anakwa Ọ m. ga-uche onye. Anakwa m. Ị kara ịgwara m agwa. O nwere enweghị ịgba nụ kpọrọ ya kpọrọ kpọrọ ya kpọrọ. Ọ ga-uche onye. Ndị agwọrọ ndị agwọrọ. Kpọrọ kpọrọ. Ha budezinara mmanya. Ha budenara mmanya. Ndị esere ya naba. Kpọrọ kpọrọ. Maazị Mbọnụ nna ahụ ọkwela nke ya, biko followzie m, followzie m ya, gbagbazi m aka. Shebi you don watch am and e dey sweet you? Please, nenenu nenenu, just click follow, ị share m ya, share ya ka ndị ọzọ nụ ya, biko.